Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 35. Jehova wee gwa Mosis okwu n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na nso Jeriko, sị, Nye ụmụ Izrel iwu ka ha si n'ihe nketa nke ihe onwunwe ha nye ndị Livaị obodo ibi n'ime ha. Ebe ịta nri nke obodo ahụ ga-enwe gburugburu ha ka unu ga-enyekwa ndị Livaị, obodo ahụ ga-abụkwara ha ebe ibi n'ime ha, ebe ịta nri ha ga-adịkwara anụ ụlọ ha, dịkwara akụ ha, dịkwara anụ niile ha. Ebe ịta nri nke obodo niile nke unu ga-enye ndị Livaị ga-adị nnu kubit abụọ na ọgụ iri site na mgbidi obodo wee gaba n'azụ ya gburugburu. Unu ga-atụkwa n'azụ obodo akụkụ ihu anyanwụ nnu kubit 5 n'akụkụ ndịda, nnu kubit 5 n'akụkụ ọdịda anyanwụ, nnu kubit 5 n'akụkụ ugwu kubit 5, obodo ga-abịkwa n'etiti. Nke a ga-abụrụ ha ebe ịta nri nke obodo ahụ. Obodo niile nke unu ga-enye ndị Livaị, ha ga-abụ obodo isii nke mgbaba nke unu ga-enye ka ogbu mmadụ wee gbalaga n'ebe ahụ. Unu ga-enyekwa ọgụ obodo abụọ na abụọ tinyere ha. Obodo niile nke unu ga-enye ndị Livaị bụ ọgụ obodo abụọ na asatọ, ha na ebe ịta nri ha. Ma obodo niile ahụ nke unu ga-enye site n'ihe onwunwe nke ụmụ Izrel, n'aka ndị bara ụba ka unu ga-anara ọtụtụ obodo, ma n'aka ndị dị ole na ole ka unu ga-anara obodo ole na ole. Ọ bụ dị ka ala nketa ya si dị, nke ha na-eketa, ka onye ọ bụla ga-enye ndị Livaị site n'obodo ya niile. Jehova wee gwa Mosis okwu, sị, Gwa ụmụ Izrel okwu, sị ha, Mgbe unu onwe unu ga na-agabiga Jọdan baa n'ala Kenan, unu ga-ahọpụtakwara onwe unu obodo ụfọdụ, obodo mgbaba ka ha ga-abụrụ unu, ka ogbu mmadụ onye na-etigbu mmadụ n'ọghọm wee gbalaga n'ebe ahụ. Obodo niile ahụ ga-abụkwara unu ebe mgbaba a ga-esi n'aka onye ọbọ gbalaga, ka ogbu mmadụ wee ghara ịnwụ, ruo mgbe ọ ga-eguzo n'ihu ndị ikom ka e kpee ya ikpe. Obodo ndị a nke unu ga-enye obodo isii nke mgbaba ka ha ga-abụrụ unu. Obodo atọ ka unu ga-enye n'ofe Jọdan, ka obodo atọ ka unu ga-enyekwa n'ala Kenan, obodo mgbaba ka ha ga-abụ. Obodo isii ndị a ga-abụrụ ụmụ Izrel, bụrụkwa ọbịa, bụrụkwa onye bi n'etiti ha ebe mgbaba, ka onye ọbụla nke na-etigbu mmadụ n'ọghọm wee gbalaga n'ebe ahụ. Ma ọ bụrụ na o were ihe igwe tie ya o wee nwụọ, ogbu mmadụ ka ọ bụ, a ghaghị ime ka ogbu mmadụ ahụ nwụọ. Ọ bụrụkwa na o were nkume dị ya n'aka, bụ nke ga-eme ka mmadụ nwụọ, tie ya, o wee nwụọ, ogbu mmadụ ka ọ bụ, a ghaghị ime ka ogbu mmadụ ahụ nwụọ. Ma ọ bụrụ na o were ihe osisi dị ya n'aka, bụ nke ga-eme ka mmadụ nwụọ, tie ya, o wee nwụọ, ogbu mmadụ ka ọ bụ, a ghaghị ime ka ogbu mmadụ ahụ nwụọ. Onye ọbọ ọbara, ya onwe ya ga-eme ka ogbu mmadụ ahụ nwụọ mgbe o zutere ya, ya onwe ya ga-eme ka ọ nwụọ. Ọ bụrụkwa na ọ kwatuo ya n'ịkpọasị, ma ọ bụ tụọ ya ihe mgbe ọ na-eche anwụ, o wee nwụọ, ma ọ bụ a sị na o were aka ya tie ya n'iro, o wee nwụọ, a ghaghị ime ka onye na-etigbu ya nwụọ. Ogbu mmadụ ka ọ bụ. Onye ọbọ ọbara ga-eme ka ogbu mmadụ ahụ wee nwụọ mgbe o zutere ya. Ma ọ bụrụ na ọ bụ na mberede ka ọ kwaturu ya mgbe ọ na-adịghị n'iro, ma ọ bụ tụọ ya ihe ọ bụla mgbe ọ na-echeghị anwụ, ma ọ bụ a sị na o were nkume ọ bụla bụ nke ga-eme ka mmadụ nwụọ mee ka ọ dakwasị ya mgbe ọ na-ahụghị ya, o wee nwụọ, ma onye ahụ abụghị onye iro ya, ọ bụghịkwa onye na-achọ ime ihe ọjọọ, nzukọ m ga-ekpekwa n'etiti otu ihe ahụ na onye ọbọ ọbara dịka ikpe ndị a si dị. Nzukọ m ga-anapụtakwa ogbu mmadụ ahụ n'aka onye ọbọ ọbara. Nzukọ m ga-emekwa ka ọ laghachi n'obodo mgbaba ya ebe ọ gbalagara. Ọ ga-ebikwa n'ime ya ruo mgbe ọnwụ onyeisi nchụaja nke e were mmanụ nsọ ahụ tee. Ma ọ bụrụ na ogbu mmadụ ahụ esi n'oke ala obodo mgbaba ya pụọ ma ọlị bụ ebe ọ gbalagara, onye ọbọ ọbara ewee hụta ya n'azụ oke ala obodo mgbaba ya, onye ọbọ ọbara ahụ wee gbuo ogbu mmadụ ahụ, ọ dịghị ikpe ọbara mara ya, n'ihi na n'ime obodo mgbaba ya ka ọ ga-ebi ruo mgbe ọnwụ onyeisi nchụaja. Ma mgbe ọnwụ onyeisi nchụaja gasịrị, ogbu mmadụ ahụ ga-alaghachi n'ala ihe onwunwe ya. Ihe ndị a ga-abụkwara unu ụkpụrụ ikpe ruo ọgbọ niile unu na ebe obibi unu niile. Onye ọ bụla nke na-etigbu mmadụ n'ọnụ ndị ama ka a ga-egbu ogbu mmadụ ahụ. Ma naanị otu onye ama agaghị agbagide mmadụ ama ka ọ nwụọ. Unu anarakwala ihe mgbapụta n'ọnọdụ ndụ ogbu mmadụ nke ikpe ịnwụ ọnwụ maworo, ma a ghaghị ime ka ọ nwụọ. Unu anarakwala ihe mgbapụta n'ọnọdụ onye gbalagaworo n'obodo mgbaba ya, ka o wee lọta ibi n'ala ya ruo mgbe ọnwụ onye nchụaja. Unu emerụkwala ala ahụ nke unu onwe unu bi n'ime ya, n'ihi na ọbara nke ahụ na-emerụ ala, ma ala agaghị ekpuchiri ya mmehie ya banyere ọbara a wụsịrị n'ime ya, ma ọ bụghị naanị n'ọbara nke onye wụsịrị ya. Emekwala ka ala ahụ nke unu onwe unu na-ebi n'ime ya rụọ arụ, nke mụ onwe m na-ebi n'etiti ya, n'ihi na mụ onwe m bụ Jehova na-ebi n'etiti ụmụ Izrel.